King Ahab's encounter with Elijah was not pleasant. Ahab was guilty because of the injustice done to Naboth. When Elijah confronted him, his sins had caught up with him. May we always choose truth, justice, and righteousness. May God save us from every embarrassment that comes from sin and wrongdoing. Amen. El encuentro entre el rey Ahab y el Elías no fue agradable. Ahab era culpable por la injusticia cometida contra Naboth. Cuando Elías lo confrontó, sus pecados lo había alcanzado. Que siempre elijamos la verdad, la justicia y la rectitud. Que Dios nos libre de toda vergüenza que provenga del pecado y de las malas acciones. Amen. Nzute dị n'etiti eze Ahab na onye amụma Elijah agazighị nke ọma. Ahab nwere obi ụta maka ihe ọjọọ o mere megide Naboth. Mgbe Elijah zutere ya, ọ tụrụ ya mmehie ya n'ihu. Ka anyị na-ahọrọ eziokwu, ikpe ziri ezi, na ịkwụba aka ọtọ, ka Chineke zọpụta anyị n'ihere niile nke na-esite na njọ na n'ihe ọjọọ. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.